okunuka kekekem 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 kakakam okunuka church anyị o okunuka church anyị o ministry anyị o ụlọ anyị o family anyị ezinụlọ anyị. Okwukwe m dị n'ime ya nwatụrụ Chineke, okwukwe m dị n'ime ya onye na-awa ibi okwukwe m dị n'ime ya nwatụrụ Chineke, okwukwe m dị n'ime ya onye na-awa okwukwe m dị n'ime ya aṅụrụ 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 ndụle, okwukwe m dị n'ime ya oji onye ike epewe ibi okwukwe m dị n'ime ya oji obi amawa ibi okwukwe m dị n'ime ya ibi idele ga anya nsa ọla n'elu Hallelujah. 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 Hey, Abilam. Ai. Ndị na-ezi m ozi agbakọla. Nipụ. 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 Hey, nipụ kpụkpụkpụ. Rapado, rapado. Ọsụ. Mpa. Ogo griji ọjọọ niile. Ihe kpughere n'isi ga-eli ya ha ka ọjị. Maka Chukwu. A na-ekpughe mmehie na-eshi gị n'ahụ. Enweghị otu ihe akụkọ ọma akọrọ n'isi gị. Ihe akọrọ n'isi gị ọwa akụkọ ọjọọ, akụkọ na-asụ oyi. Babylonian story. Ọ bụ ihe akọrọ Babylonian. Akọgide ele otu oku na-eme ha ka gị ji aga ije ọjọọ ote. Ele onye iji abalị ga mgbụla gị ije ọjọọ. Ele onye gịrị ihe me n'ihe. A sịarị nwaanyị isi ikpe mgbe ọwụlidezi ka abalị ọwụla gị ele aka mgbala piokpuru. Mpiokpuru gị piropiri ibi. Ele onye gịrị ije n'ihe. Na mgbalaṅụ mgbalago wawo mgbala ọjọọ. Mgbalago wawo evil century. A ga-amụ ego ya ọkụ. Ada na amụrụ ya ọkụ agba gị ọkụ. Egbe eluko osi na dị. Ọrịa abịlago na ọbịlaṅụ. Ị gadị ije ọjọọ ha ibi arụ ọgwụ ụlọ elu n'ukwu ote ya dọrọ. Anyway, to wụlachiri ada otu ozi chiri bịa m n'ime na asị ị ga-azụchi ihe nsọ. A ga-arụ gị ọrụ n'isi. Ọrụ ga-awụdịkwa ụmụ ruru ọnụ a na-arụ gị ebe. Ọ gaghị ana izu ụka abụọ shi ma a ga-arụ gị ọrụ nne eji n'isi. Lekwe gị lekwe ala ili 6 feet ga-egwuo ya otu ekwodo gị aja ọcha. Ma chikwa ga-ekwo gị aja ọcha kpọọ mba skas. Kọtawasị m kọla gị aja ọcha lekwe ili ahụ ndị apams ka apago. Eburu gị pụọ nwere mkpe shi nwere mkpe bupụ gị ụmụaka shi ụmụaka bupụ gị nkworo shi nkworo etu ka a na-ebu ogo dị mkpa aka gị a na-ebu gị isi eburu gị pụta n'ụfụ eziokwu maka imerere ala makwa na imerere ala ebupụta gị ebe ndị merere ala etu ka a ga-ebugide ozugbo otu ebujisi oyi machi ọ ya bụ ihe m jiri bịa ị ga-azụchite ihe nsọ ọrụ a ga-arụ gị n'isi agada agba aka arụ ya ị ga-azụ kemgbe ụwọ m asị m sọgọsọ na ị ga-azụ katapila maka ihe ị na-ahụ nga gị che na ọwụ nga ka ọha ihe nọgụ n'ukwu ịhụ ya ka ọ dị level ma elu ya ha ka ọ ji iwere anya enwere m anya to ntị ma ntị m ma imi ma ebe niile bụ anya mmechi anya ote m na-ahụ enwere esi amụrụ gị ahụcha na m ya ma echi ị ga-anwụ ihe ị ga-anwụ ahụ na m ụda achịcha ya n'aka gị kwuru m gwa gị ị ga-azụ katapila nsọ
ịzọ katapila nsọ gị ịzọ budoza Bulldozer. budoza eji ebughachi ihe ibu n'ukwu maka ihe arụ na ọdụ ka fọst stori arụ ya n'ukwu gị ibubu ya bụ ije ọjọọ mmehie ịzọ katapila nsọwa a ga-eji kwaha ya elevụlụcha ya ka kacha ibi ya ewu m ga-ịzọ ihe na-akpa ya onye ike nsọ onye ike a ga-eji epewa ibi Onye ike bụ. maka ihe agafela eji ihe eji bred reza awa ọ wee were onye ike ote hụ nga a na-egbuwa gị ibi ọ dị ka nga a na-eme ihe a na-egbuwa shiklota ibi ga egbu ya na ọgbu ya na ọgbupụta gị na ahụ gị rịwọ ndụ gị kparawa ị ga-arịkwa na ndụ ekwere gị lawa na ndụkwa ọ ga-arịrị gị mma eme gị RIC ya bụ gị lawa na ndụkwa rest in pieces ya bụ ka onye mere mmehie ma bụrụ onye udo asị ya rest in peace mana otu i metere njọ nkwana ihe ị gatara n'ụkwụ asị gị rest in pieces gị lawa gaziri ike maka ochi na adị onye ike na a na-ekwu okwu ya adịkwere ya n'ụlọ anyị ebe ịhụkwa ya ebe kpọọ m onye ara ị ga-agara ya Jerusalem Jerusalem. kọtawasị m kọrọla m gị ruo Jerusalem kwa first bus stop gị ba agabe moto gawa Jeriko gị ruo Jeriko gị bama gawa ebe a na-akpọ Babilọn iruo Babilọn gị ba agazi obodo Usoda na Ngomora Sodom and Gomorrah. ọ wụ ebe onye ike eji awa gị ibi n'ụlọ agada ahụ ya n'ụkpebe ihe n'ekiti Sodom ngwa nwunye Lọt na were akpa nnu onye ike bekwasara n'elu nnume nwunye Lọt ete ka o guzo echi ibi gị agụta eweta onye ike m eji epewa ihe ibu n'ukwu mana otu m si ahụ ịgụda enwere oli onwe m ebe ndụ ogbede Chineke nyere m ị ga-ewere ya n'ọnụ ya ọnụ gị ji aga hụ gị were mkpịrị igwe nọ gị n'ụkwụ ji aga hụ gị ngwa hụ na ihe mkpara wa butere m so ya awụ gị jikere me ị ga-akwụ ụgwọ eji ebu ọnụ n'isi m ndị chọọchị m niile onye ọbụla ga-ebu ọnụ 20,000 sarịa asọ m ihe a adịdịkwa nda gị gbuo oge na lekwe ọnwụ ị ga-eme ugbo asarị ala nọ ji m na-erechi nwekwuru ụmụ gị ụnụ ya hapụ gị ibubu ihe ote ụmụ ka akpọọla gị asị gị na-enwedo nwa akakwara gị mma ya bụrụ ndị ahụ ihe nọ ga-agbanwe ogige gị buru ọrịa ahụ ote ihe awa ọrịa ọnwụ ụmụ gị kwesịrị ịbịa kpọọ m okolo ewezụga na ụmụ chọọchị m gafere ya na nkọta gị bịa kpọọ m ote ka ndụ gị na-esi ugbo ala n'iyi ngwa adị ebe ala nọ tọba aka ma eresiwa mgbidi ibi ọgada mgbidi ibi mgbidi ibi mgbidi ibi ga mgbidi ibi ga ekpere na abụ ka anyị jiri n'ọwa mmiri bido ọ bụ ekpere na abụ ka anyị jiri bụghị ibi ibi n'ukwu mgbidi ghọta mgbidi ibi ga mgbidi ibi ga kemgbe ahụ obodo ebe a na-aga anyị gaa n'ụlọ ọgwụ anyị ga-alụ ụlọ ekpere ebe dị iche iche obodo ụdị ọgwụ anyị na-aṅụbeghị maka bekee maka Igbo obodo ihe nwere isi mana e nwere otu enyi ya nwaanyị were akụkọ ihe Chineke na-eme n'ụlọ ekpere ahụ m onye smart so mana nwaanyị m na-enye nsogbu mgbe ọbụla anyị na-asụ ihe ahụ na-emere ndị ọzọ nghọta ị ga-esikwa eluigwe ka nweke ikurikwana mma dịka ibe anyị nwaanyị ma na-apụ ya ọnụ n'ụlọ anyị na-akwa onye m ka anyị jide n'ọbụla ahụ ihe ọgwụ ịhụ na anyị nwetara nwa ote ndị ọzọ si enweta ma ha bịa nyere anyị onye nwa my lord and my lord osidee ka nwa onye nwa tụrụ osidee enye nwa o ruola mgbe iji enye nwa
ihe kpughere n'isi ọnụ eli ya nwoke aka chukwu ihe kpughere n'isi ọnụ adị ka iwe onye echichi ozi iwe onye ọchịchị ozi dịka ọchị ozi ndị na-agara m ozi adịghị atash ejiri m echichi ozi anụkwara m hụ ụnụ nọ na-agwarị n'ọzara mmehie ụnụ si ịkpake ụnụ pụta ịkpake na-aga nwoke etu ụzọ n'ebe ụzọ na-anọdụ na na nga awụ the beginning of your problem ya nga awụ nga nsogbu unu ga-ada agwụ ihe ọ pụtara awụ beginning of your problem ọwụ nga ya bụ nga ka nsogbu unu ga-ada agwụ onye ọbụla gwe matara ụkwụ nga arị nwaanyị aga bịara nga esi ihe ọ chịrịla nga ụmụ asatọ otu mgbe esi na ihe otu ekwotela gị nwa ya kwuru ụmụ otu o jiri basketi kwuru ụmụ ka nga a na-ekwu ube kwuru ụmụ na mana ebe unu bila abịa nsogbu anọ a ga-enye ọnụ nwa enụkwa ebe ụlọ onye ọbụla kọrọ gị ọnụ eluigwe na elu ụwa ka onye ọwa ọnụ okpudo okpudo ya ofopụ fopụ onye ọ adịghị agba aka eti ememe a enwere ihe sochi ya ọnụ ga-emekwa ya kwa nne mmadụ m ụdị nwa ka ọ nọchọrọ list nwa dịcha iche iche anyị nwere list dịgasị iche iche bụ ụdị nwa sogbenye anyị nwere nwa zuru oke nwekwana nwa isi nwee nwa ngwụrụ nwee ịma enwe ndị ga-abịa na ha sị gị otu na otu ọbụla obedo ka akwụkwọ anyị nwechara ụmụ akwụkwọ so list ha dị iche iche amaghị m ụdị nwa ọnụ chọrọ nwa dị mma kwa nne ọ ga-efu ọ n'ihe na nwa zuru oke nwa zuru oke a ga-ebutere ya akara ịsara sawa ya nga ihe ọrụ ka nsọ mgbe mbọ mme ga-ebute a ga-ebute akpara ịsa anọ sobe ya nga akpara ịsa fọdụ na ọwụdụkwa aba a ga-ebute ya dowe ya otu galọn kerezi na isii a ga-eji amụ ego ọkụ eji amụghere ọnụ ụzọ nwa butekwana lelo ya ga-esi ji ekola anọ dobe ya nga ọzọ dị ka ịbịa katọn tomato isii akachukwu a ga-ebutezi isii nwere ihe omebere aga ebute a ga-ebute kaikai bọtụlụ kaikai 14 ndị agha ga-aṅụ maka agha ga-alụ agha a na-alụ ya na-adị hai ọwa agha most hai nọkwa ndị a ga-eji kaikai na-adị hai wee laala agha n'isi ọnụ maka agha ọnọdụ gị na hai ebute ya ụdụkwa ọgụ na ahụ ya awa ọgụ nkwụ na mmị a ga-alụ n'isi ọnụ ebute ọzọ dịka ịbịa a ga-azụ igbe akwa anọ maka ụmụ ha ga-eko eko holandis azụghị ya n'azụ ọtọwa ya ọtọ ya ka nzukọ ọnụ ihe eji amụ nwa da ọ tara akpụ azụba na ihe ndị azụ sita nke ọzọ dị mkpa ihe nsọ ebe ụda ka ọnụ nọ unu ga-azụ mmiri nsọ ya na-ere otu galọn nga 4,000 maka ndị chụrụ ezigbo nwa unu nụchara nwa dị agha roba 50 a ga-agbajiri gị ihe ị ga na-aṅụ from echighị ike ijiri kwụ ụgwọ m unu ga-agada agba mmiri nkịtị ọ mmiri nsọ so ịzọ mmiri nsọ a ga-azọ ọbara nwa atụrụ my lord and my lord ị ga-azọ ọbara nwa atụrụ n'ụwa ọbara ọ ga-awụ gị ṅụma ya n'ọṅụ ya banye na ọbara gị ewepụchi ọbara anya njọ maka ọbara gị ala na ole gị agbapụ gị ọbara gbagara gị ọbara arị ma ọbara nwa atụrụ bụ aga na otu ngwa ụkwụ ị ga-egwe nwunye gị na ọbara nwa atụrụ edina kpọọla gị nwa onye ha ga-eweta ọbara nwa atụrụ na ị ga-azụ ya na-eri ya 20,000 otu bọtụlụ ị ga-azụ gị ya na ọzụ gị ya na ọtụrụ ya mụ nwa ịzụ ọbara nwa atụrụ awụdụkwa nwa atụrụ chukwu ụnụ arapụra mụ na ndị eluigwe ọbara nwa atụrụ owu nwa atụrụ ịzọ ya onye ịzọ ọwụ m ya bụ akpa nwa ka e nwere akpa atụrụsi ahụ akpa nwa afọ ahụ ị ga-azụ akpa nwa tishie ịzọ akpa nwa ma gị ịzọ placenta ya wụ alụ ihe niile ndị a ga-azụcha ihe ọhụrụ ngwa ọhụrụ ọ dị ka a ga na-ekegharị mma n'ọdọ
a ga-eke nwunye gị na a ga-egide n'isi oke ke karịa ahịa maka oke ọrụkwa emejisila ahịa oyi ebe niile ụmụ gagachicha nwere sọ m ebe o gwerele ụkwụ na-arị dị mma so a ga-eji n'ike nke m nsọ ka e wowuo ya ọba nnukwa azọ placenta wa ga-awa ebe 60,000 otu placenta ọ chọkwa na ejima abụọ maka ọwepụ so ịzọ placenta wa mgbe ahụ ga-amarazi ihe a ga-eme ya nnukwa ọzọ dị ka ibi ya wa mmadụ m mụrụ chụrụ nwa ma eji eji kwụrụ chụrụ ya ogbuche oge ọrụ nọkwa ngwana ebe unu chọrọ ozugbo ozugbo ihe mere nụrụ a ga-azụrụ ya aja nsọ a ga-eripụrụ ya aja nsọ ọdụkwa na aja ada aja ma ada m ga-aza akpa aja ma etu esi eme ewu ị ga na-esiri ya dịka okụta ọbụla gị gbeele ya eghebula eghe imega emega eghe ya egbuchiala ụmụ ha ị ga-ewu ụkụtụ were mmiri dị mma were mmiri nsọ bụ ezi shigiri ya nọkwa isi nọ shetie na-eshi erisi rice shielie nwe ofe akwụ anụ ụmụ ihe dị agha nchụ anwụ ajụla gị ya ma kọrị taịm na otimeg ajụole ya egoro gị na ọgụ ya n'akụkụ na-arịrị ya ka ọ ga-eri gị n'otu efere aja na otu ka ọ ga-ata gị ya nọ ya na-ata otu kraịst shiri ebiri aja n'ala eso onye isi ya ahụ ụzọ otu ka aja na ga-esi baa gị ya n'afọ ọkpụ anọ nwa kpọọ ya dozila gị ya n'ahụ nwa ị ga-amụwụ nwa aja akpụ ihe ị ga-amụwụ aja siri ike ya nwa ọ ga-awa akwa akwụ nụkwụrụ ihe m na-agwa m aja ma isi ya nọọsụ ekwute ihe gị na ọga ya n'aka na-arịrị ya aka ị na-eri orie gị were fanta nsọ nye ihe ya ji ya na-aṅa dị ị ga-agba m n'ọnọ nọrọ nshọ na ori gị nọ riri ya akpa aja ma akwụ ọrụ dị egwu ga-amalite n'ime nke ọzọ wụrụ enwere oji na-abịa asa ga-eburu ọnụ anyị ga-aba gị Igbo ọnụ fọsị n'isi ọnụ anyị ga-eburu ọnụ ma otu onye ọnụ ma ihe na-eji ebu ọnụ mmanụ wuo 40,000 ọdịdị ọkụ ọnụ eletuchi were mmụọ daut gajulago onwe gị n'ime onye emekwasị nwere ike ji aka gị ibu ọnụ ma bụjisi ya oyi gị ibu onye ma ọ bụji ka anyị ma na-eji aka anyị ebu ka anyị ma otu esi ebu ụmụ m niile ugbo onye ọla bụ ọnụ makwa mmanụ na ikpe ọnụ hụ nga ụda enwere ụmụ nwaanyị isi nga ụda ala wee riziri n'isi ọnụ ha ka ebuga ka mgbe abụla ole ebuga ya na ọbụzo ya eme ihe ha nwakwala masị ka ibu ọnụ otu isi nwunye ego ọrazi ihe ọrara nwere ike pụ ụgbọ akwụkwọ ọnụ azikrim ya arara rabia ọnụ emejiso mebie otu onye ewepụrụ m ego sị ihe na-eji ebe ya 100 mana ọ otu ihe shiri mkpụrụ osisi a ga-aza aza a ga-ara n'isi ọma ọrịa ahụ ihe ọrụra ndị aka enyi ya ha hey my lord and my lord my lord and my lord my lord and my lord enwere osisi da mapụra m gaa ya bụrụ osisi da akwụkwute m ya niile nwunye gasa ga-apịa ụta kesịcha ya ebe ọjọọ niile ụmụ gara ga-apịa 24 a ga-anọ nga n'ala nsọ eme ahụ nọ otu otiti bido ahịa n'isi ị ga-ediga ya n'ọwụrụ ya wee si ime wee ga-eme ya ọgụdị ebepịa m aga m aja nsogbu anọdụ ego ya ga-agbagotekwa 25 otu ụtarị 1000 otu 1000 tawụrụ na ọ ga-etili ya n'ego ndị nsọ ga-anamata ego a ga-eme ene ozugbo m yiri bel ayọchichala ngụ mmụọ daut ayọ ọgago mmụọ onyinye enekwa isiogunu ga-eweta ego biko ibe aha na nga ahụ na anya ọkụ na ya nwunye anọkwala n'ezi ihe ewepụta ego nekwa kpọkete m n'aka mee ka ibere egwu ụka n'ezi nnukwu ihe gbasara ego ndị nsọ ọsọ ka ọ wụrụ naanị m na ọnụ otu ntụchi aka ụrụ gbasara adị indigenous ọsọ ya wụrụ aka na aka maka aka ọdọ hụ ya nwụọ n'ọnwa m ga na-atụ anya ọnụ ụnụ enwere deeti esi ọnụ bịara ma chekwa na-eji eji maka nwa agwụ ụnụ na-eji eji maka ezigbo nwa gwụ ha na ọrụ nwa akwụkwọ ụnụ butere
ngwa mgbado na anyị nụkwa ezigbo na anyị anyapụrụ oke skid o chọọchị anyị o chọọchị anyị bụ okwu na ụka chọọchị anyị o chọọchị anyị bụ okwu na ụka ole ndị na-abịa ọnụ ụwa na-abịa anya ọkụ na-abịa zere ha o famili anyị bụkwa okwu na ụka kelechala m nnọọ di gị ọ ga-adịcha mma nnọọ Rose nwanne m ị mara ahụrụ m gị n'anya kwụ ihe gị na-emetụta m enwere otu man of God a sị na iru ebe ahụ na nwoke a dị ike na ọ in fact na ọ na-eji nkata kinyecha ndị niile na-achọ nwa ọ na-eji nkata kinye ha nwa ọ ya amasịkwa m ma ọ bụ na ihe eso m ka iru ebe ahụ maka na ọnọdụ anyị nọ kịta in fact ọ na-eri m nri na ahụ ọ na-ewezi m iwe ka maka na ihe a ya eme ihe a nwanne m nwaanyị imeela enụla ụjọ atụla gị obi alala gị mmiri aga m amụ nwa nke m maka na ha adịghị enye nwa ebe ha na Sarah mechara mụọ nwa mụnwa Rose aga m amụ nwa nke m kwuru onye na-enye nwa wụ Jehova nke uso niile nke ndị agha onye kere eluigwe ka ala ike niile dị ya n'aka ọ ga-emere m ya akpa nwa ụgwọ dịrị na akpa nwa m mechiri emechi Jehova emepe ya ma mụọ nke m n'aha Jizọs amen.